Chineke gị onye mere ka ụmụ oru gị wee rahụ ụra n'elu akwa ndina ha dị iche iche ma kunie ụra n'ụbọchị taa na ndụ na ahụ isi ike, ka ekele dịrị gị n'aha Jizọs Kraịst bụ Onyenwe anyị. Amen. Ọ bụ m bụ Maazị B.O. nwafọ Igbo kajara akaja, onye nkụzi asụsụ na omenala Igbo, ka unu na-anụ olu ya n'oge awa a. Kedu ihe mere ọtụtụ ụmụ nwanyị, ngwa ka m were ya, kedu ihe mere ụfọdụ ụmụ nwanyị ndị ala Naịjirịa na-eji ahụta ego nwoke na-enye ha dịka ịhụnanya, ma nwoke ewetaghị ego nye nwaanyị, hụghị ya n'anya? Nwaanyị ọbụla ịhụ ya na nwoke na-ese okwu, ileruo anya, ihe na-ese okwu bụ na nwoke adịghị enye ego. Eleghị anya nwoke ejighị nwaanyị ana nke mbụ, onweghị nke nyere ya, ọ na nke abụọ, onweghị nke nyere ya, ọ na nke atọ, onweghị nke nyere ya, ọsọ apụ ya n'ụkwụ, ọ gbakwuru nwoke ọzọ. Ịhụ ya, gị nwa maa na o nwere mgbe ha na-abụ dị na mma, ya na nwoke nke ọzọ dị na mma. Ejụọ ya, ha kedụzi ihe mere? Ejụọ maka onye nke ọzọ, sị hapụ onye ahụ, kọtọwa ya, kwuwe ihe ọjọọ dị iche iche n'isi onye ahụ. Kedu ihe na-ese okwu? Nwoke adịghị eweta ego. Ọ bụ na sọọsọ ego ka ụmụ nwaanyị nọ n'obodo Naijiria na-ahụnata dịka ịhụnanya, mana ha na onwe ha, ha anaghị anọ jụọ onwe ha sị, kedu ihe m ga-eme na ndụ nwoke ọbụla mụ na ya malitere dị na mma, nwoke ọbụla mụ na ya dị na mma, kedu ihe m ga-eme na ndụ ya iji wee wulite ndụ ya, iji wee mee ka ndụ ya gbanwee? Ha adịghị ajụ ụdị ajụjụ ahụ. Sọọsọ ihe ha maara agwụna jisi ike kpọọ gị, asị gị ee, dịka a na-ekwu, ha na-akpọ n'olu bekee, "Baby, kedu ka ị mere? Irikwela nri? Ị gbatakwana? Ịwụkwana ahụ? Kedu ebe ị nọ? Gịnị ka ị na-eme ugbu a? Kedu ihe i riri?" Ha agwụna sọọsọ ihe ndị a niile, agwụna sọọsọ ihe ụmụ nwaanyị ndị nọ n'ala Naịjirịa na-ahụta bụ ọrụ ha kwesịrị ịlụ na ndụ nwoke. Ewepụ ihe ndị, onweghị ihe ọzọ nwere ihe dịka, ee, achọrọ m isi gị nri, dịka ha na-akpọ, "Baby, achọrọ m isi gị nri." Ọ m bukwere m siwe anyịkwa ụdị ihe m chọrọ isi, ụdị ihe na-adịghị mma maka gị na nwoke, nwaanyị na nwoke nọ nwee ebe ha ga-eru, nwaanyị amata ụdị nri na-adị nwoke mma, o sie ya, maka na ọghọ ọyị ya nwaanyị osi ha na-eburu ya bịa, maka o burute nri ya, ha ga-eri ya. Mana iji wee sị ka a ghara ịghafusi nri, ọ kpọọ ya, jụọ esi ya, kedu ihe m ga-esitere gị, ihe m ga-esitere gị na ego nke nwa bụ nwaanyị na akpa nke nwa bụ nwaanyị. Ọ bụghị weta ego ka e were jee gote ihe sitere gị nri, ka ha abụghị ihe m na-ekwu. Ọ bụ nke ga-ata nwaanyị, nke ga-agba nwaanyị ọkpọ ovu, wepụta ego dị ya n'akpa were jee gote. Ọ bụ ya ka m na-ekwu. Ọjọọ nwoke si, kedu ihe ị chọrọ iri? Gịnị ka m ga-esitere gị? Ụmụ nwaanyị Naijiria na-emekwa ya. Ọ gwụchala sọsọ nwoke ga na-eweta ego? O nwere ihe ọzọ ị na-eme na ebe nwoke na-agwụ na ịjụ ya, ịjụgheri ụmụ ajụ, riere nri, ịwụwa n'ahụ, gịnị ka i riri, ebee ka ị nọ, ị dina n'ala, kedu akwa iyi, kedu nke ị na-eme, nke a na nke ọzọ? Ihe ndị a bara uru, mana dịka unu nwa ụmụ nwaanyị na-ahụta na ego dị mkpa karịa ihe ndị ọzọ, otu akwa ka anyị nwa bụ nwoke na-ahụta na ego dịkwa mkpa. Ọ bụghị sọsọ ajụjụ ndị ajụjụ ọnụ a, maka na okwukwe na-enweghị ọrụ, okwukwe ahụ nwụrụ anwụ. Ọ nwata tinye ọnụ, o tinye akụ. Eju ajụjụ, orie na nri, ọ sị ga-eribeghị nri, mee gịnị? Gbakerie na ana chọọ nri bute, ewee maa na ị nwere ịhụnanya ebe nwoke ahụ nọ. Ọ bụghị imebe isi, ọ bụ nwoke ga-eweta. Ee, irie nri, iri nri, ọ bụ nwoke ga-eweta. Itere ude, nwoke ga-eweta. Ncha ị na-awụ ahụ, nwoke ga-eweta ego ya. Ee, ebe ibi ebi, nwoke ga-akwụ ụgwọ ụlọ. Ọ na-akwụ ụgwọ ụlọ nke ya, ọ na-akwụ ụgwọ ụlọ nke gị. Ihe ọ bụla ị na-eme, akwa ị na-eyi eyi, akpụkpọ ụkwụ gị, ude dị iche iche, ma pịsa tụsa tụsa, pịsa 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 ụmụ nwaanyị na-apịsagasị n'ahụ, ọ nwoke ahụ na-eweta ya. Gị nwa na onwe gị, kedu nke na-ata gị ahụhụ? Kedu nke na-ata ahụhụ wepụta? Kedu nke na-arụ onwe gị ụka wepụta wee nye nwoke onwe ha? Echi ọ nwoke na-eme ihe ndị a niile, o onwezighị ego o ji wee mee, hapụ ya jewara, ka ị ga-esi akọ ya? Ị gaghị akọ ya na ọ ngụnwa hapụrụ nwoke. Ị chọọ ihe ị ga-akọ, ị gaghị ekwu ya maka ọwa ego, ka ndị mmadụ ghara ịchọpụta na o nweghị ịhụnanya ị nwere ebe nke nwoke ahụ nọ. Ụmụ nwaanyị adịghị aghọta ihe a na-ekwu. Kedu ka ejụọ mmadụ ajụjụ ndị a si were ịhụnanya? Kedu ihe ị chọrọ n'ebe nwoke nọ? Ọ gwụla sọsọ ego ị ga-enweta n'aka ya? Ị na-ekwukwa okwu ime ka ndụ ya too, na-ekwukwa okwu iwuli ndụ ya. Ekwu okwu nyere ya aka ka ọ bụrụ mmadụ si n'ebe ahụ ọ nọ wee gbagote. Ị nakwa ekwu okwu nke ahụ ka ị na-eche na ee ihe dị nwaanyị nwaanyị afọ ime mma, ihe na-atọ ya ụtọ maọbụ ihe dị ya mma adịghị adịkwa onye tụwara ya ime. Maka na ihe dị nwaanyị afọ ime mma maọbụ ihe na-agụ nwaanyị afọ ime, onye na-agụkwa onye tụwara ya. Ihe ahụ i chere na a ga-emere gị, nwoke ga-emere gị, o mee ya, ọ bụrụ na ọ bụ ịhụnanya n'ebe nke nọ, nghọta nke gị, mekwere ya nwoke otu ahụ, imeri ọkwa ịhụnanya. Maka ịhụnanya ị na-atụ anya n'aka mmadụ bụ ịnata inyekwa. Ọ bụghị ị na-anakọsị, ị na-amụ na-amachagharị ka enwe ọka. Nke ahụ abụghị ihe abụ ịhụnanya. Ịhụnanya wee nata, ị na-enyekwa. Maka na ngọzi na-akachadị mma n'aka onye na-enye na onye na-enye enye, ebe ngọzi kacha aka adị mma. Ọ bụghị ị na-anara anara. Mgbe ụfọ ka m na-anụ ọtụ ndị ụmụ agbọghọbịa asị, a nna, kedu nwoke ga-enye m ego dị otu a? Kedu nwoke ga-enye m ego nke dị otu a? Ka ha nwoke nwere ike inyere m 100, 1000 naira, ₦10,000, ₦50,000, ₦50,000. Ihe ndị a niile ka nwaanyị na-ekuru ụra na-apịakọsị ime obi ya. Ọ naghị ekwukwarịsị, kedu nwoke m ga-eji ₦50,000 wee gọzie n'ụtụtụ a? Enyi m nwoke a, ọ na-ekwu na ụgwọ ụlọ ya eruola ọkwụkwọ. Kedu ebe maka m were? Ee, ọ sị na ihe ọ fọrọ ka o zuo owu ₦50,000. Ka m were ₦50,000 a ji enye wee were kwụ ụgwọ ụlọ, ka onye nwe ụlọ hapụ ya aka, maka na onye nwe ụlọ ji ya n'ogbugbu. Kedu ụmụ nwaanyị ole na-eme nwunye? Kedu ụmụ nwaanyị ole na-eme ya? Mgbe ọbụla ọ bụ ihe a ga-anata n'aka nwoke, anaghị m enye aghara ana nke mbụ na nke abụọ, ọ bụrụ ofu akụkọ ahụ aghara ya gawara, apụtazikwa asị na ụmụ nwoke enweghị, ụmụ nwoke anaghị ebu ha n'obi. Na ọ na-ebu ebe a ka a na-ebu ụmụ okorobịa, ụmụ nwoke. Onye onwe ka o si mee ahachapụ ya, ọ daa. Kedu ka isi kweta na anaghị ebu nwoke n'obi, na ọ bụ n'ubu ka a na-ebu ya? Onye ị ga-ebu n'ubu, ịka obi gị na na-abụ adị na mma. Onye na-enweghị ntụkwasị obi ebe ọ nọ, gị na ya adị na mma. Ha ụmụ nwoke adịghị mma ịtụkwasị obi, ụmụ nwoke adịghị mma ibu n'obi. Ọ bụ na ibu ka a na-ebu. Mana kwa izu ụka, ọgwụgwụ izu ụka, Saturday, ị na-ahụ ka a na-agba akwụkwọ n'ụlọ ụka. Kedu ndị na-agba akwụkwọ ahụ? Ọ nwaanyị na nwaanyị, ọ bụkwa nwoke na nwoke. Ị naghị ebu ya n'obi. Kedu ka ị ga-esi onye ị na-ebughị n'obi, onye ị na-enweghị ntụkwasị obi ebe ọ nọ, ị na-ekwe ka ọ kpọrọ gị gaa gbaa gị akwụkwọ n'ụlọ ụka? Nke pụtara na ị chọrọ ka onye onye na-amaghị ihe gbasara ya ka gị na-ebiri, ka ọ bụ na ọ alụtụkwa asị agaghị alụ. Ọ bụ ihe gị na ya na-abanye na ya. Ọlụlụ di na nwunye abụkwa na alụtu asị anaghị alụ. Nke bụ na o kwesịrị ka onye gị na ya na-alụ, onye ị kwetere, gị nwa nwaanyị ị kwetere ka gị na-alụ, nwoke ọbụla ị kwetere ka gị na-alụ, ka ọ bụrụ onye ị nwere ntụkwasị obi ebe ọ nọ, onye ị ga-ebu n'obi, ọ bụghị onye ị ga-ebu n'ubu. Maka na o nwere ihe dị iche na ọlụlụ di na nwunye na enyi nwoke na nwaanyị. Ka nke a doo anya. Ị bụrụ nwa agbọghọbịa, onweghị uru ị na-abara nwoke. Ị bụghị ya. Ọ bụ sọsọ ihe ị ga-enweta n'aka nwoke bụ ihe bụ mkpa gị. Ihe bụ ihe kwesịrị ị na-eche gị uche bụ kedu ka ị ga-esi nweta ka ị wee mee gịnị, ka ị wee nye nwa okorobịa iwe onye ahụ gị na-adị na mma, nwata nwa okorobịa gị na-adị na mma, ka ị wee nyere ya aka ka ndụ ya wee gbachalite. O nwee n'ime ndụ ya mkpa na-akpagide ya, inyere ya aka ka o si na mkpa apụta. Ọ bụghị ịnara ụtụtụ ị na-ana, ehihie ị na-ana, abalị na-ana. Kedu mgbe aha oge echiwe aha gị? Kedu mgbe i bidoro zawa Ana ma ọ bụ Anastasia? Kedu mgbe i bidoro na-aza ya? Nne gị agụghị gị, ewughị onye ụka Katọlik ka ị na-aza Anastasia. Kedụzie mgbe i bidoro ihe ị ketara bụ na-aza Ana onye ọnịna? Ịnara taa, ịnara Okechukwu, ịnara Emeka, ịnara Nnamdị, ijizi atụ mgbere ego. Nke abụghị ka m kpọzie mgbere ahịa ka iji ụmụ nwoke na-atụ. Mana nke gị wee anaghị ewepụta ya. Ee, ụfọdụ na-anyakwa izizi, anaghị m ewepụta ego m. Kedu ihe nji ekpa mekata ka nye nwoke ego m? Ị na-afụ nwaanyị nọ na di isi mba, ego m ahụghị nke a na-eri eri. Nnu ọ bụ di ga-eweta, ose di ga-eweta, mmanụ ọ bụ di ga-eweta, ihe ọbụla a na-eme eme, ọkụ, otu ọbụla ego a sọkwara ya hara, ọ bụ nwoke ga-eweta ya. Nwa na onwe ihe ọ nọwa iri eri, onweghị ihe ọ na-etinye, o nwekwara ihe ọ na-eme. Eleghị anya nwoke mepere ihe ọ na-eme, ego ji abata, ego ya anaghị abata. Onwe nke ọ bụla wepụtara ego e wee tinye, ego ya anaghị apụtara ihe ndị niile a na-emefu emefu n'ụlọ. Onwe nke ọ bụla mmanye n'aka na ego eme, nwoke a ya nọ n'ọnụ ụzọ ámá. Ka a na-emepe ọnụ ụzọ ama na-abata, si ebe a gwawa ya ka o mee gịnị? Ka nwoke a buru ya n'obi, ka ọ maa na o ji ya ụgwọ. Nwaanyị nwaanyị alụrụ alụ, ana m ekwuzikwana ndị nke kpọrọ onwe ha ndị ka na-achọ ịlụ alụ. O nwere ihe ị nwere ike imepụta na asị mba, mụ iweta ego nye nwoke. Gịnị ka ị bịara ime? Ihe ị bịara ime wụ iri ego nwoke, mana ịchọghị iwepụta nke gị nye. Ihe ị na-ekwu, Chukwu gọzie gị, onye gị nwoke Chineke ga-esi n'aka ya gọzie gị, na-enye gị ego, emere gị nta, emere gị imo. Gị nwa na onwe gị, ị na-asịkwa Chineke gọzie ka ị nwee onye ị ga na-enye. Chineke gọzie gị, chọpụtara gị ị ga na-eme, ma ọ bụ ihe ị na-eme, Chineke mee ka ihe ahụ mụbanye, ka ị wepụta ego, ka ị nwee ego ebe a sie na-enyere nwoke gị na ya ga-adị na mma aka. Ọ bụrụ sọsọ nwoke gị na ya ga-adị na mma, ma ọ bụ di lụrụ alụ bụ onye ga na-eweta, gị nwa na onwe gị ị ga-ewetakwa, ka ọ na-edịghị mma iweta? Buru n'obi na ihe na-agụ nwaanyị afọ ime na-agụkwa onye tụwara ya. Ka o doo gị anya, ọ bụ sọsọ inye enye ị na-ana, maka na inye enye dịkwa mma. Inye enyeghị nyegharịkwa, ọ bụ ka o si aga, maka na ngọzi na-adịrị ndị na-enye enye karịa ndị na-ana ana. So na ndị na-enye enye, ka ọ dịrị gị mma. Ịpụtazi ịnyawa isi, amara ihe iji anya isi. Ọ bụghị na o nweghị ihe ị na-eme, o nwere ihe ọ bụla ị na-eme na ndụ nwoke. Ị naghị ekpere nwanne sef, ọ na-ahịakwu gị ahụ ikpe. Chineke mee ka o bilie na ndụ, si na o bilie site n'ebe ọ nọ gbagotekwuo karịa ka ọ gbara. Ekpere ahụ ị naghị ekpe. Ihe ma bụ ị na-ele mgbe ego batara, ọgwụ na ego iji eme isi, ego iji ekpuru nke a na-ekpu ekpu isi ma ịghọta. O nwere ihe ọzọ ị na-eme na ndụ nwoke. Kpachapụrụ onwe gị anya, gị nwa nwa agbọghọbịa, kpachapụrụ onwe gị anya. Ịhụnanya abụghị ịnara anara, inye enye sokwa na ịhụnanya. So na ndị na-enye enye karịa ndị na-anara anara, ọ ga-adịrị gị mma. Ngwanụ, ka ahịa dịwa ka nwa amara. Ụbọchị nta ka chụọ na oghere echi. Ka emesịa n'daalụkwanụ.